N'eziokwu eziokwu, Chief Barrister Juliet Ibekak Nwagu bụ ada ndị Enugu ji eje mba n'eziokwu. Nwaanyị ọma mara mma nke ukwuu. Ọ nwekwa amamihe pụrụ iche maka na ndị Igbo kwuru wee sio na otu onye si eme ka ekwesị akpọ ya. Nke a mere na ebe ọbụla nwaanyị ọma zọrịrị ụkwụ, ndị mmadụ na-ahụ ya n'anya nke ukwuu maka na ọ hụrụ ndị mmadụ n'anya. Ọ na-emekwara ogbenye, na-emekwara ndị ukwu, na-emere ndị nta. Ọ na-emere nwoke, na-emere nwaanyị. Ndị o yegoro aka asị ka agụba ya chi ga-eji chi ga-abọ. Ndị ntorobịa ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị ndị ọ na-azụ n'akwụkwọ ha karịrị. Ụmụ nwaanyị isi mkpe nwaanyị ọma yegoro aka ha ewere ihe ha na-eme ya bụ ọrụ ha na-alụ nakwa ahịa ha na-ele wee jiri na-amịcha aka wee na-enyekwara ezinụlọ ha aka. Agụba ndị a niile nwaanyị ọma ya bụ Chief Barrister Juliet Ibekak Nwagu yere aka chi ga-eji chi ga-abọ. Nke a mere na ebe ọbụla ọ zọnyere ụkwụ, ikwu na ibe onye ọbụla na-afụ ya n'anya wee na-enwe anwụrị. Ya mere ozigbo o ji wuchie n'ọgbọ ebe ikwu na ibe, ebe nwaanyị nwoke, ndị nwaanyị ndị nwoke, ndị si ebe dị iche iche wee bịa site na obodo Enugu West bịara wee nọnyere ya n'ụbọchị a. Ha na-eche ya. Ọ batara n'ebube. Nwaanyị a bụ onye anwụrị. Ozigbo ọ batara, ha ejiri anwụrị zute ya n'ụzọ pụrụ iche. Ya wajikwa egwu na ọchị wee nabata ha, wee gaa ozigbo jiri egwu na ọchị gagharịa kwee ha n'aka wee kene ha nke ukwuu. Ngwa n'egbughị oge, lekwanụ ka nke a si mee.
anthem.